Igbo mma mmanụ ọrụrụ ọma ashịm ya dịrị onye mmadụ ibe ya. Achọrọ m ikwu nwa obere ihe ime ọgani a na-ekwu ya anyị na-amarakwa adụọla nwa mara ya mara adụọla nwa mfeke ya efekere kemgbe m chọrọ ịrụ aka ahụ m Obi Cubana ọ gara to interview with I think BBC Igbo. And at the tail end of it, he was saying that all the Egeji hunter. Now I made a video of almost 30 minutes, or sure how many minutes, but they will lead to lemon Egeji hunter. And at the end of it, I forget and also video to my phone where I you see, man is dealing with Quempako, no Quempako. Obi Cubana ọhụrụ ma ị chọrọ ifu ekpe be humble enough to ụmụnne ekwurela m ọnụ gbagharanụ m ejela bebi onweghị ifeatị ome anwanji abụmakpa ya eme ọga ịka nne ya na nna ya aga ikpuru shada enweghị uche aga ikpukwagara na asa anyị egejighị ntị arụhụ anyị ọwụshi ntị shiri anyị ndị Igbo nnelelemela anyị ụmụ ichife mgbe mmadụ ga-eme mistake gafashe biko ihe m kwuru emere mistake ejela pụ ọhịa ga bebi iwukwe onye ka iwu nweghị ịwụ mmanụ and nwebedi agụma ndị Igbo today wu important personalities agadi ike gị because ị ka na-ebido onwebedi anything a ga-eji aga ịga gị aha niile ichụgo onwe gị ejiri okwu onye wetuo ya patu obi fuola ụmụnna gị ekpe ụmụnne gị si ndị nne gị na ndị nna gị kụjọrọ si emejọọla m ụnụ gbaghara okwu m kwuru adịghị mma anyị wawara ebe isi ekwu gị ịchọga ihe iji riju afọ ọzọ ọkpanụ ụmụ so onye ọla ejimara ụmụnne ya eriju afọ ndị Igbo biko kalanụ okwu meseji m rụrụ ụwụ anyị ma anya ndebe ishiri biri ndị obodo Naijiria si nọrọ anyị kwesịrị ịlụ n'ụwa ọgụ uche bifo oge ekwu okwu chee nna wụmara ndị okwe ege nwokwere ego nwere ụmụnne nwere ụmụnna nwụ Chike kpanụ ndị niile mere ya many of them mere ya n'ibiterela ndị Igbo ọganiru ndị Igbo lekpakpochiri dere mụ at the tail end of it ha ga-erigret ya chi anụ ya mere June Just Convention 1999 between Olusegun Obasanjo and Dr. Lese Kweme ọ ji ime obodo bitere na ya ka ịkpanụ ihe ji ime obodo ga-eniri ma ogbonna ya ọnụ former governor of Abia State mmechiri ihe niile mere ihe ọbụla ekpe mechakwara aba aka where is justice because ọ bụla ba agba ya anya kparara ndị inye alaike hụ ụnụ ana ọwa ọgụ uche ka anyị ga-esi omume ekpelachi enyere hụ gị nwa little porridge gị kwere ya na-ekwutọ ndị bekee emegide gị na-alụ ọgụ lụọ ọgụ gị lụzie ya ma were uche na-alụ ọgụ gị onye ala nwanne ya Igbo wuru otu ọgọrọ ihe bịa ama m onwe nga ejila enwela misunderstanding anyị kocha anya ekpezie iro ka mma owe adịghị mma ya gachiere onye ọbụla Obi Cubana ọhụrụ ma ị chọrọ ifu ekpe fuchie ya ma be humble mmadụ ji emejọ egbuo m iwe elie m iwe anyị niile ewe otu ndị ewonu